Ụmụnne m na ụmụnna m elọta ọnọrọ unu hụkwurechi ọ nwanne ọnụ nwanyị mba nnọọ awụchasịala nụ m eye ụmụnne m anụ m otu nwanne nwoke akpọ m na fon si m nwanyị mba nnọọ m za ya sị m nwere akụkọ n'ugbo ene gbotowere ya ụmụnne na ụnụ ledele m enwere ihe dịka betrayal na ihe ya mere na ụnụ lekwenụ ma enwere ebe e chiri mejọ na ụnụ gwa ya na ụnụ leruo hekwa n'okwu n'anya lee ma ihe na wụrụ aja ma ị ga-asụli ya enwe nnọọ ihe ụnụ ga-asị eme na ya ga-eme ya na as a matter of fact na onye okwu na gbasatara ya na ya abụọ nọ n'ime okwu na wee ezigbote enyi nwoke na ọha abụọ wee folo ge peji na ọkwa ya na abụọ ga-agụ kọment na ọ ga-agụ kọment ya onwe gụkwa agụ na enwe nnọọ ihe ụnụ ga-agwa ha na ụnụ gwa ha na enwe onye mejọrọ nụ na ụnụ gwa onye ahụ na o mejọrọ ya gaa n'ihu sị m na nne na nna ya mụrụ ya na nwanne ya nwaanyị ahụ ya etoghị ụta na-eshi eto nwa na ya jiri gbuo almost 7 years wee too nwanne ya nwaanyị ahụ na ọ bụ a very young girl na-anọ n'elu ya mama ya nwụọ ka mma ya nwakwara nwụcha nwanne ya nwaanyị mee mistake somebody nwokorobịa nta ya na-emega ihe atọ ya ime ndị nwe nwokorobịa sọwụ otu mkpụrụ nwa nwoke ka ha nwere na ha ga-alụ ya papa ya ekwere na ọ bụ ote nwanne ya nwaanyị shiri gaa lụọ obere nwa ibe ya a very young boy mana the boy would the only son nwanne ya nwaanyị gwa na obere nwa na otoshi daga ga na the school ọ gachabe ka otoshi baya lụlụ di na thank God na akpagaghị agwa ma ebe ọ nọ akpagaghị agwa ọjọọ na ọ nọ ọfụma ya na di ya na ịhụ ejighị ego mana ha nọ n'obi ọma anọ n'elu ya papa ya nwụkwọ enwezi onye ya nwere na-awụghị nwanne ya nwaanyị n'ugbo ene na di ya ma di ya wee ụmụaka to him na ha dị obere ya bịa chọwa ụzọ ya Chukwu emere ya ebere mgbe elige papa ya enwere ego ndị mmadụ dashibirie na ego nwanne nne ya dedu mere na enyere si ewere tijige chọọ ihe ọ ga-eji ya eme ya were ego ahụ gadacha ya were otu ala ya na ala nna ya hapụrụ ya were otu ala were ree ya tige ya na ego ya ji kpawa enyi ya nwoke na ala bekee ezi enyi ya nwoke na ala bekee o teela ọ gawara jụwa ya si ya ga-ala ike ifeta ebe ha na ọ ga-anabata ya na ya biko na ọ ga-etiri ya akwụkwọ olee otu ọ ga-echi nyere ya aka ka ya fete enyi ya nwoke si ya gaa n'embasi gaga filie fọm visa fọm ji aka ya prezent ji aka ya mee ihe niile na nkwa ya na-ekwe ya na ya tụghala dan n'ebele ya nọ na ya ga-abịa n'epọt be pikiri Chukwu emere ya ebere ya gaa enye ya visa ya wụchasịa na kọntrị ahụ ọnụ ọ bịakwa n'ụtọ ahụ ọsọ ga-abịa ọbịa be pikiri ya n'ọnụ ụlọ ya ka ya nọ ọ gwawa ya sọbakwa n'ụlọ ịbịa chọwa ụlọ na ya na ịga ngara ka ya na ya abụọ ma na-ejiwe oshi nga achọwa ọrụ ọ chọwa ọrụ nweta ọrụ ya na ya abụọ kewe utility bills obiọma kpaa ya ebido chọwa ọrụ arakwana ihe ahụ ya nweta ọrụ ezigbote ọrụ ya nwetaghị nwa chọrịchọrị ọnwa gwụ wepụta ka ya na-ewepụta dewekwenụ ka efore ya na ọ wọta na enyi nwoke na oshiri nọrọ enyi nwoke ahụ tokwere ya nwụ ya na ya hụ ọgbọ na enyi nwoke ahụ tore na ya na-emezi ụlọ ya na-asagharị akwa ya na-eshiri na enweghị ihe ọ na-eme na ya lọta ya ezuru ike ya na ya nọ dịka mgbe mmadụ nọ with senior brother ya nwere nsọpụrụ ifu ndị ha wee enyi ya echefughị the age difference na ya na-asọpụrụ ya ya na ya bụ na dị na ezigbo mmanụ ha na-akpakwa nkata dị deep chee ya ezigbote ifunu nkata gbasachara ma agbobịa their past experiences ha eshia ya ha chia ha egwuricha ha lakpuru na ọ weta ha shiri nọrọ na ya na this young man anọ na nọọ 2 years mechaa chọta ebe ọzọ kwaga ebe ahụ nọkwa together ashiakwa utility bills ruo otu ụbọchị enyi ya nwoke n'ugbo ene o nwere ụmụnne adanne ya sef na ọnọdụ ka o nwere nne abụọ mama ya dị ndụ adanne ya dị ndụ and ọ na-adabara ya na adanne ya well ya sị na ụmụnne ya na-agwa ya oruole ịlụ nwaanyị oruole ngwa ka chọtara nwa ya sị ngwa ha chọtanụ nke dị mma ha eme ka ya mara mana e nwere a lady ọ hụrụ na Facebook ya na ya na-abụ dị na mma ya na ya na-achat ma vidio kọl mgbe ụfọdụ ya lakpe chewe ihu na mgba aja ya na enyi ya nwaanyị a ga-emerecha kerụ ha ma na vidio kọl ya gba ha nkịtị ya na-anụ mgbe ụfọdụ ewere earpiece kwụsị ntị na ha emerecha mgbe ụfọdụ ọ ga lọji ya na họtel dịgel kpọọ ya na ya bụ egwuricha na ha hụrụ onwe ha n'anya ha dị into each other kpatara nụ mgbe adanne eji chọta nwa chọtara nwatakịrị dị nnọọ nwa decent looking humble dị mma dị oke onweghị anything everything in excess anaghị ya n'obi dị moderate ukwu ya dị moderate nwatakịrị kwụrụ chim dị oke mana ọ dịghị flashy ọbịa bịa bue ụmụ wivon ọ just mee weaving all back na ọ mara mma mana ọ dịghị flash ọ dịghị ka this
the lady now ya na-enye nwoke mega ihe na mhụ that girl na the girl chana aka ndị ọcha na mhụ ya o sesara tattoo na aka ya na nwatakịrị mara mma acha bababababa nwa na-acha nwatakịrị amafu and o setịrị enye nwoke lege sọ dị ka nwa na-adị ka nwa ya na like ya sị ya na nwa na ọ makwara mma ọ gwawe sọ like ya ya sị na onye kwenye na nwere ya nwere onye na-achọtara na ya na nne Chukwu gosiri o nwere ụmụnne na eluigwe ta ụmụnne na Naịjirịa onye ọbụla na-achọrọ ya nwaanyị na enwere onye nwere na-achọtara ya na ọ bụrụ na ọ like ke na ke makwara mma ihe na-agwa na dis mara mma ọ jụwa esi ya ọ laikere ya sị ele otu ya ga-esi mepe ọnụ gwa ya sị ya laikere nwa achọtara enyi nwoke na ọchọ wụrụ onye na-nwa ka ọ dị n'aka ha na-eme ka ihe ọchị ọ gwawe sị na dịga mara mma actually mana ọ ma na nwa eru ụka bebi ya sị ya mana ka ahụ na ọwụ bebi ọkụ ha chigbuo n'ọchị ọ jụwa esi ọ laikere ya sị ya laikekwara nwa ya laikekwara ya n'ihu ya nga aha na ka ọ nọ kpọọ nọmba the girl enyere that same number yo ahụrụ picture esendere picture ya kpọọ nọmba the girl enyere ya kpọọ the girl lecha ya emewe introduce na ọ ya nwawo onye esendere picture ya na ọ ya nwawo nwanne that lady chọtara ya si hụtegoro ya na the lady asị wow kelecha ya ha ekelecha kparịcha kele enweghị ya chọrọ igwe na nwanne ya nwaanyị ọnọdụ ya wita ya si no n'oge agala na ya nọ n'ụlọ ha ya si good na ọ mana ya nọ na n'ọwụ agba ọhụrụ na ya n'ọwụ new age na enweghị ihe a na-ezo ezo na onye dị honest ihe nwere ike gawa the girl asị yes ọgwawa the girl n'ihu ya ka ọ na-eme kọlụ ọgwawa the girl na ọ mara mma na actually na ọ mara mma na ọ not the good no look good ma do ya mabe karata ya mana picture ya hụrụ na ọ dị mma na ọ dị okay mana o nwe ihe ya chọrọ ka ya gwe and ya ga like ka ọ bịa hụtawa ya or misunderstand what the situation na ya ga-esendere ya somebody's picture ma ya na ya drop or call mgbe na ya ga-esendere ya picture somebody na onye anyị ga-esendere picture ya na ọ wee enyi ya nwoke ya na ya bụ bi n'otu ụlọ na ọ wee ezi enyi ya na ya maara ya as a very nice person na ọ na-aga ọrụ o nwere nke ọ na-eme mana ọ dị only son and nwechaghị ụmụnne na village ndị gagara ya ije mana ya nwere adanne na-achọtara ya nwaanyị here and there every time esend ga picture mana fortunately picture ya abịala ya wụrụ na enyi ya nwoke ya na-ebi n'otu ụlọ likere ya mana as for him ya onwe na ya likecha ya ruo n'ọlụlụ na ọ dị oke ọ bụrụ na ọma mma mana ọ dịghị ka ọ dịka nwaanyị ya na-achọ the girl asị chai ya sị na ọwụ no ya ụta ya dịga plan ọwụ like ya the girl sị na ya likere na ya chọkwa na ikele ya for being honest for being sincere ya gwawe na ya ga-achọta ya the roommate ya na ya abụọ somebody ya na ya abụọ bi n'ala bekee ebe hụrụ picture like ya na ya ga-esendere nọmba ya na ya ga-esendekwara na ya ga-ewere nọmba ya wụ dịka nwaanyị nye enyi nwoke na ugbu a na werezie picture enyi nwoke send ya ka o lee ya ọ masị ya ọgwa ya sị go ahead ma ọ masịkwana ihe o mekwe ka ya mara mana ọ bụrụ ma ya na ya abụọ no the girl asị nsogbu anọ nwaanyị mba nọ mza ọ sị ya na-ele enyi ya nwoke jụọ ya sị ya omega ọsọ dị serious na nwa na ọ dị mma na nwa mara mma ya gwa ya sakwa na ha ekwuru onye nwoke agwa ya sị na ọwa ọchọzi ya kọlụ ọfịa sị mba onye akọlụ o were picture ya send ara the girl elecha reply ya sị ya he's okay if only he can be as honest as you are ọ ihe the girl sendere ya enyi nwoke mgbe enyi nwoke sịle go reply ya la ọ sị gị dịkwa honest dịka m owote ka enyi ya shi were phone number enyi nwoke shi were phone number this girl kpa ya n'aka ya kpọọ the girl ya na the girl bidegwu na ọ wote shi baiga na relationship with this girl na the girl kpọọ na enyi nwoke na-anọ mgbe ụfọdụ ya na ya bụ ya kpọọ the girl ha na-akparịrịwa ma ọnụ mmiri okwu ya and nwatakịrị gakwara na school na ọ dị oke na ọnweghị onye na ọ na-anọgide ana ya ihe ọ jụkwa na-eso ikwelere ihe asị yes ole ihe oriri ọgwa ya kpọọ video call naanị ya nọ ihe ọbụla very honest and very sincere nwaanyị mba nọ mza enyi ya nwoke bịakwa kpọkwa bebi ọkụ ya na ya abụọ mega ihe bebi ya nwatakịrị na ọ mara mma well ọ bịakwa kpọkwa ya na fon ya na ya na-ekwu mgbe ụfọdụ ya na onye ka onye ka ị na-ekwu ya na onye nke ya na-ekwukwana nwaanyị mba nọ mza ya bịa gwawa enyi ya nwoke na nwa na o yichara njel na ya chọrọ itest ugbu a ọ sị ya rile ele na odoje test na ihe ọbụla na-etestkwa nwaanyị na-agbasaghị ego na ọgwụkwa ha wọkụ ya gwa ya actually na ọhịa chọrọ iji test ya this girl ya sị okay ya nọrọ nga agwa the girl na akaụntụ ya ọ ga-ebulu 3 million naira ya sị yes why not ya gwa ya sị na ya ga-esendere ya ego ahụ na ego ahụ mgbe ya nidiri ya na ya ga-agwa ya akaụntụ ebe ọ ga-etigere na ya sị okay no problem ya wee ego ya chọrọ inye di nwanne nwaanyị na ya wee ego ya chọrọ inye ọgọ ya nwoke
ka o were tige na biznes n'ihi na otu o si eleta gị nwanne ya nwaanyị ma ịhụnanya ma gịnị ekpekwana nwanne ya ma pikchọ ya ma vidiyo ya na ya nụbọ na-emekọrọ nwanne ya ahụ mara ya mma na-ejighị ya egwu egwu na ahụ nwanne ma nwa ọ mụrụ ma gị na ahụ dị ha mma so that ịhụnanya ahụ ọ na-eji nwanne ya ivu ndị na ọ lụrụ ya na nwata ya onwe kwa nwata as a young boy ọwụ ya ma na-eji marriage chikpo ya ụkwụ n'ime ụlọ as the only son ọwụ ya chọrọ iji ego ahụ tire so that ma respect ma ịhụnanya ọ na-enwe ebe nwanne ya nwaanyị nọ ga-adịkwa intact ka ya sọpọtụ ya fọ ikweregodo ya na nwanne ya biri n'obiọma na-akọghị ihe ụmụ okorobịa ugbo ameke na o leteghị nwanne ahụ amafọ nwanne enweghị ihe nwanne na-ekwu na-abụghị di ivụrụ m ya sị nwanne ka o tire ya ego ọkwa so o tire di you can imagine the love so ihe a wee ego ya chọrọ inye ọgọ ya nwoke that young boy ya were ka e were test go do this lady na onwere akaụntụ ọ ga-ebuli 3 million ya si yes why not ya si oke na enwere ego ya ga-esend ya na mgbe ya ga-use the money ruo na ya gwa ya okwu akaụntụ ya gwa enye akaụntụ ebe ọ ga-transfer the money ọ si oke no problem nwaanyị mba nọ ya etiga ego a na akaụntụ this girl o ruo na December last year 24th December mgbe ụmụ nwaanyị ji enwe temptation eji afinga ego o ruo na 24th December ya kpoo ya ọzọ ya na ya sendịara ya akaụntụ si ya na ego anyị etiri na akaụntụ ya na ọ transfer ya to this account ihe a were akaụntụ dị nwanne ya nwaanyị ọ si oke na nsogbu anọ na ya ga-etige the money right away na nwaanyị mba nnọ mza ọ si ya na with app ya na limit ya na 1.5 million na ya ga-eme ya ugboro abụọ ọsọ oke otige 1.5 emeghetekwa aka ya etigwe ka furu afọ na ọ weta ego ha shi rute ọgọ ya nwoke aka ya confirm na yes na o zuru ezu 3 million ha ekelewe ya sị mba na nwake na ọwụ mkpọrọ nwa na ego ahụ nụrụ 4 months na account this girl lụghachitakwa complete ya gbawa enyi ya nwoke roommate ya si ya na gbawa enyi ya nwoke ya na ya si na nwa ọ pasịkwara wite ele anya n'azụ ọsị ya na ozuru ezu ya sị ofe nga ahịa sị ya sị wow na ọ dịkwa good na ọ wote ka esi sendizere this girl ego ma Christmas ya ma gịnị ma ihe ọ ga-eji ego mee ma well kind of your babe na sendari ego gbara ya Christmas na ụdị ya chọrọ iji gbara ya na ya bụ nakwa ya ma obiọma kpacha the girl okelegide ya na nwaanyị mba nnọọ mza ya nọzi ya bịa hụ notice na roommate ya na enyi ya nwaanyị nwere okwu gịnị na-ese na ego sendịrị ya o ji agba Christmas that year na ọ dịghị enough na ihe shiri ike na enweghị ọ ga-eji nwunye ya azụtanwu gbala ego ya sendịrị enyi ya nwaanyị a erughị the money orughị ego a na-ekwu okwu this ladies na ọ ga-ezuru ya na enwe nga ọ ga-eruru ya nwaanyị mba nnọọ na ọ dịkwa ka enyi ya nwoke mechara sendịrị ego na that part ka ya na-ama kama ọ mgbe ọ bịa gwawe na o legodo ego sendịrị enyi ya nwaanyị ọ na-aṅụ ekele ya mee vidio kọl aṅụ bewe akwa ka ya werere ego karịrị ya sendịrị enyi ya nwaanyị na-agwa ya datịrị ego enweghị ọ ga-eru na Naịjirịa ihe shiri ike ugbu a na anyways na ụmụ nwaanyị dị n'iche n'iche ya gwa sị enweghị nọ nga na ọkwa nọ level mmadụ make operate wụ ihe matara nọ na enweghị ihe nọ dị ya na ego onye gekwa nwekwere ndị na-enyekwekara so it's all about understanding ya na ya bụ ekwuche ka ha aga na nwaanyị mba nnọọ mza ya na nwa ya nwaanyị ya kpọọ ya nọ na room ahụ kpọọ the girl so ya ga-akwụ ụgwọ hotel ka ya na ya bụọ mee video call the girl anaghị ekwe nwa ụgbọelu ya chọrọ ịlụ na ọ naghị ekwe na ya akwụela elu kwu ala na enyi ya nwoke sef na-ahụta ya na-achị ya ọchị na-asị ya rili n'okwe ahụ ya sị na wow na mgbe na ọ ga-adịkwanụ free with you lekwanụ mgbe ọ ga-adị mgbe ụnụ lọrọ nọ ndị gbacha mgbe ụnụ lọrọ nweke ụnụ wụọ di na nwunye ya ewe ihe ọ ga-awụ ya gwawa enyi ya nwoke si ya like kwere ihe dis game gị na-ewe na ọ bụrụ na o kwere mee ya that means who knows maybe previous relationship enwere onye o mere ya ndị hụrụ ọtọ ya leda na ya ma ihe ya gwa na ọ ma ihe nude ụmụ nwaanyị megezi na ọtọ ọ na-ekweghị ya in fact ya like kwere ya enyi ya nwoke ha ajụtụ ya oyi mana enweghị o kwuru gbasara datin ya mere explain ya na enyi ya nwaanyị anaghị emezi a na-eme datin ha ọ naghị ekwe ya kansụl ọkwana ya nọ ya ka ya kwadoghị na ya ga-alọta n'Ọgọst bịa kwụ ụgwọ isi this girl lụọ ya mana enyi ya nwoke currently na enyi ya nwaanyị ahụ nwere okwu na gịnị na-esere ha na enyi ya nwoke wee ezigbo mmadụ onweghị any problem na the guy wee very honest person na onweghị problem ọ naghị achọ okwu ọ na-emewe ihe ọ chọrọ ime nke ọ na-achọghị ime ọ gaghị eme ọ bịa chọpụta Otechukwu na-eshi egburu mmadụ ọbụbụ na enyi ya nwoke abịa chọpụta na this girl ya na ya abụọ mega ihe alụọla di na ụmụ abụọ all these things ọ gwaghị ya na o ji 2 boys now ọwụ naanị na ọ lụọla di ya na di enweghị okwu ha ebiri separately but di ya bịa nara ihe a kwụrụ n'isi meaning that ọ ka dị married ihe ya na di esegewo okwu na-emegidere nụ ya chọpụta mgbe ọ chọpụtaziri gịnị o ji chọpụtazie the girl kpọrọ gwawa ya
and ihe mere ndị gele ji kpewa egwe ya na di edoziele ya na di emeziele ndị obodo emeziele na di sele ebe okpo ụmụ okorobịa abụọ agaga and all like di ahụ ọhụrụ di ahụ n'anya mana ọ fọt ka ya ụmụ ihe ịgba na-eji ọ ihe o mere di ya so gwakwa ha ekwe ihe this and that mechazie ha esejurula ha elivrula apart na ha edoziele they have reunited enyi nwoke agbapịa ọwụ nọ na Nigeria dagel kara ahụ ọ gara ahụ ka etoro obi ati mana ndụ gwuru ya ọnụ na enyi nwoke nọ far away o yuzucha ya ihe yuzu mmadụ dọmpọ mmadụ na enyi nwoke dị broken ọ ya ka ya nọ there for him throughout the heartbreak period of time and mgbe echiche ma gịnị ya nọ solidly behind him na-agwa ya na Chineke ga-arụpụtara ya onye ọzọ ya ma na enyi nwoke bụ another thing n'obi ọ ya ka ọ bịa dị oke brighten up okpo ya one night si na enweghị ya chọrọ iri ya sọ gịnị ya si ya biko na ya ga-asị na ihe ya chọrọ ikwu na ọ dịghị izi na enwe onye ga-emeli ya mana ọ ga-emeli ya na ole anya na ya nọrọ na for him ti eji bịa ala bekee and even since ya na ya abụọ before ya bịawa ala bekee na ya na ya abụọ wee ezigbo enyi na enwebe mgbe ya mere ihe ọjọọ na ya galara lụọra ya ọgụ before ọgụ ya lụrụ nwee wound na-ebleed on his behalf na ala bekee na ya nabatara ya kemgbe 2 years ya ha abụọ edenwe n'ụlọ nabata ya na ya abụọ nụrụ n'obi ọma na enwebe ihe ya nara ya not just this thing ya na anaghị na ya just ọ gị na ego ole ihe ọ gwawe saw this girl nwanne ya nwaanyị hụtere na ebe ya na ya na-abụọ na-eme vidio kwakịrịkwa is not like ha abụọ ahụ n'ọtọ ha anya na ya ga-like ka ya take over ka ya kpokpo ihe this girl na enweghị nwaanyị nọ na in fact na ya amaghị what to do na ya regret ihe ejiri shift ori ya this girl mana na ọ nzube Chukwu na ọ bụrụ na Chineke ezube ahụ ya gaghị shift na Chineke achọ ka elu zụcha dị gị na ọhịa eji shift na ihe biko na ya ga-like ka ya na the girl bido na ya hands off na enweghị ihe sendịrị the girl ihe niile ihe ya ga-refund ya na this girl na-achọtara n'aha ya na ya ga-like ka ya na ya bụ dozie ka ha bido ka ya lọta ya laga lụọ ya na fa adanne ya chọta ya na adanne marụrụ ala marakwa karata na ya ahụkwala ihe adanne ji nweta the girl na just that ya wụghị onye na-anọ na multiple relationships na ihe ya na-arịọ ya biko na ya ga-like ka o shift te hekwere the girl na elenu ya jụọ ese elenu dị ọ chọrọ ka eji mee ihe ka okugbo ọ gwawe sọ kpọ the girl gwa na ihe a niile na ọ game eji test gị na ya pasịala na ya lekwe ihe enyi ya nwoke achọtara gburu na ya nwa nwere enyi nwaanyị n'ala bekee na the girl ga-abịachi back to him ma ọ na agwa ya na ihe a niile na ọ game eji elege karata ya na ọ ga-eme understand since ya na ya abụọ na-arịga ahụ ibe ya na ya abụọ na-emege hụ vidio kwakịrịkwa gbaga ahụ ọtọ ahụ ga-ahụ n'udo onwe ha na true video unlike ihe ya emege with this other lady na ya biko na-arịọ ka ya na-arịọ na ọgụdụ one thing ya mere na ya biko shift the ihe the girl back nwaanyị mba nnọ mza the lady a na-ekwu okwu ya nwa ya hụrụ n'anya like ya na this girl hụrụ onwe ha n'anya na ha dị madly in love with each other na enweghị echichi hụrụ ya na-agakpo this girl 2-3 times na ya ga-akpe n'ọkọtị ya tete n'ehihie ericha eriwe n'ehihie ya ga-akpe n'abalị before ya lakpo ọrụ naanị call this girl ka ya na-akpọcha ya na ya abụọ gurucha akparịcha chirigburucha ya lakpụrụ na elotu ya ga-echigagwa ha this girl na ịhụnanya niile I love you so ya na ya abụọ na ọ game ya niile na ọ game na ya laghachi ha back to initial person adanne hụtere na ya mahụta eshekwe na ya like this girl na abịa na ihe enyi nwoke sị na ya nọ that this guy has always been there for him mana ya amaghị ya ga-eshi eme ya gwa enyi nwoke sị ọ dịgara difficult na ya amaghị ya ga-eshi eme na ọ dịgara difficult enyi nwoke sị na ọ dịghị difficult anything na ọ rịwabedigel elu na enweghị ọ dịghị ya difficult no less ya chọrọ ibitre ya gwa ya sị na ihe dịka bitre ya n'ebe ugbu a na akwa ya nwafụrụ nwa vuo kpa ya n'aka ọ gwawa ya sị na ọ bụrụ na ya wụhụ bitre na ya gwa ihe ọzọ ọ dịka ya na ya sta abụọla in the back na ya achọghị ireliziri nye achị ihe ruru ihe nyere jidere ihe ahụ egwute ya sọ nọ ya na ya nọ nga na ọ wure ka ha ekwupụrụ onwe ha yọtago ka ha keep each other company like two friends mere onwe ha understand na ọ bụrụ na ejighị gị ya ga-eji ga chọrọ ụlọ na ọ na-abịa dị ekwuzi datin ka ya megide gị ya ga chọrọ ụlọ shi ebe ahụ ya na ya bi move pụọ ọ kpọzie na fon agwa ya datin ya bitrere na ihe ọma niile ya mere na God will punish him bido na-emesi ya okwu na-agwa na ya bitrere na ya ga-agwakwana ya na ya ya bi ụzọ n'onwe obodo na ifu na Naijiria na-akwada gị ka ya na gị lụ na ya ga-ahụ na truly na ya nwa ka edere the girl na ya mahụ na ụdị o ji plan ga mana ya hụhụ onye okwu na ọ ya nwa wudi only son nne ya na nna ya mụrụ
na-enwe onye ya chọgara na mgbe towederela ụmụnne okwu n'ugbo m jụdelu unu ma ọ bụrụ unu ga-emere ihe abụrụ sacrifice na ị ga-asụli ya na onye agaghị ahụ na ya likere this girl na-emeghe onye na-enwetere enwe onye na-agara ije na village ya gakwa na ha bịa na Facebook ya wụchaghị onye bi ebi na fe ejighị Facebook kpọrọ ihe na ya na m borole ya na ahụ ga na Facebook ya wụ onye Facebook ya enwekwara onye ga-agara ya ije ụta na-emesa otu ugbu Adanne ya nọ a na-mgbere na ka eji esendere ya pichọ ya esenda ya sọ like onye ke na-enwe onye na-esendere ya na Chineke shi n'ụdị a kpọtara ya nwa ya like na ọkwa ya fụrụ nwatakịrị vurukwa ya n'aka bịa hụ ugbu na nwatakịrị hụrụ ya mkpụrụ obi na-agwa ya na ekwu ego ole ya weta slip ya eji esendere ya ego calculate total money ya na-esendere na this girl ka ya refund ya na ya gwazie dị gị na ihe a niile ya na-eme gị n'ọwụ game eji ama ma ọkwa ezigbo mmadụ na ugbu a na ọ pasịala na ngwa ya gaghachi back to onye nwetere na ya amaghị otu esi ekwu ihe na nwa mba nọ na mgbadele unu biko na ọ bụrụ gị ole ihe ị ga-eme na ụnụ gwadele ya na enyi nwoke nọ okwu na onye akparịkwala na ọ bụ ezigbo mmadụ na ọ nabatara ya mgbe ya na-enweghị mmadụ na o ji emere mmadụ mgbe ya na-achọ mmadụ na enwe ihe na this guy has always been there for him na ọwụhụ somebody ya ga-emere ihe ọjọọ mana ihe ọ na ya na ọ dịrị ya ilili na nke ugbo na adịzi ebitere ya na enwere ihe dị ka bitere ya na ihe dị otu ugbu a na ebitere enyi nwoke na unu ledele gwa ya okwu gwakwana ya nwa okwu na ụnụ gwakwa ya okwu politely especially enyi nwoke ama ụnụ ga-akparị ya na ụnụ kparịa ya nwa mana enwe ihe ụnụ ga-agwa ya na ụnụ gwa ya okwu dịka nwanne ṅụ na ọwụghị onye na-amarị mmarị relationship na Joseph o nwere nke ọ nọ n'ime asọfụ mgbe e nwetere this girl and ọ fụrụ ya ọ gwara dị gị gawa ya gawa mana ya gwara dị gị na ọ dịkwa mma na ya try convince ya because of enwere ebe obi ya nọ okwe ahụ ọ jụwa ya ma ya like the girl ya ekwerekwere dị gị ekpa ya n'aka sị na this girl adịghị ka nwaanyị ya na-achọ ọ dịghị ka nwaanyị ya likere gwakwa ya dị gị na ntị ya na ọ dịghị ka nwaanyị ya na-like ime ihe wit and ya ma ọ dịka nwaanyị ọ na-achọ ụmụ nwaanyị ọ na-achọ ndị ke chapụrụ achapụ dị plumpy nwee ukwu nwa ahụ mana this girl na-adị moderate o bughị ibu ọta ha ahụ onwekwanụ ha dịka ukwu ahụ chagakwanụ ha oke ọcha ọ dị nnọọ nwa kuchekucha very simple picture ya sendịrị o bụ nwa weaving all back enweghị otu much of ihe dị iche flash nọ this girl n'ime na ya ma ọ dịka nwaanyị ọ na-alike mana ugbu a na ọtọ nụzi chọwazie this girl na ya amaghị otu esi ekwu ya maka otu esi ewere ihe this girl fụọ evu kpa ya n'aka na ihe na ọ bụ ụdara ya zụtara na onye misi this girl na-enwe onye ga-agara ya enweghị ebe ya eshi ya maghị ya ama what to do na ụnụ gwadele ya na ya abụọ dodele ha ọdụ dịka ụmụnne enwe ụnụ si ya hapụgara na enwe ihe ụnụ ga-agwa ya ụnụ gwa ụnụ ọsọkwana ya brọda ya hapụwara nwaanyị nwoke nwaanyị ahụ na ọchị e nyere ya na ụmụnne na-etutekwa ha ga-etutere ya ọzọtụ ha na-eshi etuteburu ya na ụnụ gwatele ha okwu biko na onye akparịkwala na ọ wụ ezigbo mmadụ ọnwụkwa because of ihe na ugbo na-emege mana ụnụ tara ya convince ya nwa ọ convince ya nye ya reason ma ihe ya wụrụ sacrifice ị ga-emeli ya na ọra gị ahụ na ya hụrụ nwa n'anya too much ụmụnne m ọha ọsụ mgbotowere ọnụ asọdụghị m na ole ihe m nwere ikwu ha hụ ole nwa mba na ole ihe nwere gwa m ọ sị m gwachakwa enweghị m na-enwe mgwachakwa na ya ga-ala eke ka enyi ya nwoke nụrụ ya na comment section ya onwe gụrụkwana ya enwe ihe ụnụ ga-agwa ya ụnụ gwa ụmụnne m ke nọ yu eme nnọọ ihe ị hụrụ otu esi hụta okwu wuo n'obi ṅụ enwe ihe ga-agwa ụmụnne anyị abụọ nọ biko be polite ọ bụ ndụmọdụ mmadụ na-enye mee kpee nnọọ ndụmọdụ inye gị nwanne nwe ụmụnne gị abụọ enwe ihe ị nwere gwa ha gwadele ha biko ọ nga ọha nọ m n'ọnụ dodere unu